Ụmụnne m na ụmụnna m ele ọtọ n'ụrọ ọ nọ nwekwerechi ọ nwanne ọnụ nwaanyị mba nnọ awụchashiela n'ụmụ eyi ụmụnne m asị m abịa asị m ka m bịa gwa m ọnụ soro m kelee Chineke n'isi nwanne anyị nwaanyị nṅomi ka eji ebi ya mere onye ọzọ ka onye ọzọ ji mụrụ akụ ihe m na-akụrụ ọnụ ngalugbo omege 2023 ụmụnne m anụ m otu nwanne anyị nwaanyị akpọ m na 2023 sị m nwaanyị mba nnọ mza ya sị m na ya dị na mgbagwoju anya na mbiko tolederele ihe ugbu a na enwere nwoke ya na ya abụọ mege ihe ya na ya abụọ akpakwala nụ for some months ya nwata nwokorobịa dị 49 years ndị oluku eji mara na ụmụ nwoke na ọ na-emekwanụ biznes o nwere obere biznes o ji na-ama na-eji plus ọrụ aka ọ na-arụ ọ ya ka ya na ya abụọ bidoro ime ihe feel ke ebe na ọlụbenụ nwaanyị ya mara na ihe o ji nrute like this ọlụ nwaanyị ọwụ ọhụ bụ ezigbo nwaanyị ka ọwụ ọ chọghị ịlụ ka ya marakwana ihe mere o ji dịrị like this agwa ka ya ọrụkwa nwa ya na ya abụọ ebido kpawa ma ọ bụ iwe ọkụ and ya onwe nwunye na anaghị ebideli ya ele anya ọ wụrụ n'iwe ọkụ ọkwa wụ ihe ga na-akpalite n'iwe ọkụ ya na ya abụọ bido kpawa ha kpaka months everyday ọ na-ajụ ya sọ ya arụbeghị ime everyday ọ na-ajụ ya sị ihe niile na ya na-eme na ọwa na-akpọ result ka enwere ihe ọ na-aṅụ o ji egbochie ya gwa ya na yes na enweghị ya na-aṅụ ya eji egbochie ọ na-ekwukwa n'okwu ele ya anya ịrụ ime na ọwa onye nwaanyị lụọ di elewe ya anya ịrụ ime na ejinugbo ya nọ 29 na-aga 30 ka ọ na-ele anya ibutere nne na nna ya bịa ruo onye riri ime na ya nwa ala nwara ime ugbo ebido rie nne na nna ya iwu na village ha ọ gwawa ya na ya nidiri nwaanyị ọbụla ya ga-alụ ka o bụ ụzọ rie ime na afọ ime ruo 6 months ya dị sure na yes na ọ ga-amụ nwa and ọ bịara ịnọ ọ bịaghị ime kpoju afọ ime ruo 6 months ya ga-akwụ ụgwọ isi ya na ihe ọ gwara ya na-ele n'onwe sọ ya gbanọ nkịtị n'ihi na ya laikiri ya onwe okorobịa ọ ya gbanọ nkịtị tụrụ ime ka ọ ya sị mba ka enyetụkwuo ihe ya na-emege a chance na nwaanyị mba nnọ na ọ steji n'ugbo ka nọ na egidere ya ugboro ma egidebe ya egidere ya ugboro 5 ya na nwaanyị ọzọ ya beje n'ụlọ eje abụ ya hụ na nwaanyị mgbe ụfọdụ ya ga-akọga ka ya na nwaanyị gbọbịa ọzọ n'ụdị ya o mechakwa ọrịọ wee na-arịọ not just ofu nwa agbọbịa different women ya jụọ esi ihe ọ na-emedu wit ụmụ agbọbịa ọkwọ na-protect onwe ọ gwawa sị na ya wụ ụmụaka otu ya ga-esi mee anything without protect onwe na nwaanyị mba nọ ya elege ihe ka ya emechasị ya gawara onwe ya na ya arịọkwa ya si ya biko na ọ dịrị ya mere ya dịghara ya ime ugbu a na 6 months ya gakwa ụgwọ isi na nwaanyị mba nnọ nza na o rụziri one day enyi nwoke abịa enyi nwoke visit ya na ya nọ na kitchen eshigiri na-agba kpụrụkpụrụ na kitchen mechazie enwe ihe ya banyere na bedroom gị iwe n'ihi na bedroom noketetụrụ palọ sitting room na ọma na ya batara na bedroom ofe na ya ka na kitchen hụzi nga ọ gwaga enyi ya nwoke si ego ya ga-eje ga buigo otu obodo na ya lụga nwaanyị na ọwa ego lara n'iyi na nwa agbọghọbịa ọbụla rụra ya ime ugbu a na mụgharara nwa ya ekele mụrụ nwa ya ka ahụ ga-aga through the law na ihe achọga onye ga-amụrụ ya nwa ọ chọọ settlement ya setụlụ ya kpụrụ nwa ya ọ sị ike ịlaghachi ha na kichin ga-eletọpụ ihe echi ga-agwụ ya nọrọ nga na gba nkịtị sị mba ka eshitọpụ ihe ya na-eshi chichaa bupụta ya na-enye nwoke erie ha ericha pụwa na ọhịa eji sị ka ya kpọọ m na ihe na ya na-akụrụ m na o mego ugbu a na ugbu a ka ha richara nri ahụ pụwa na nwaanyị mba nọ na-ele ihe m nụrụ n'okwu na ọrụ ka ọ mistake ka ya mere nsị ya nne ya sị nne ya sị ma nwanne m nwa ya sị gị isi nga aha pụta straight ụlọ ọgwụ ga-ege ele onwe ahụ ịnidie treatment gị bido na nwaanyị na ngwa ka ọrịa hapụ ya kọnga agbo n'ahụ ma ị hapụ ga that young man ị ga-regret ya in your whole life. Chineke na-anapụtala gị n'ihi na ọ ma na iji obi ọcha nabata n'ime ndụ ya. Ya ọ sị gị dịrị ime
ime 6 months ya bịakwa ụgwọ isi nọ afọ ime 6 months enwere ihe ị ga-emezi ị ga-amụrịrị ya and ị ga-afọs ya ọsọ ga-akwụ ụgwọ isi ị ga-egbu nwa ahụ ị ga-amụ ya ụdị ndị rota inwe ike mụọrọ ya nwa ahụ ya kwụọ nọọsụ ụgwọ ha gbagbo ego n'ụlọ ọgwụ ya kpụrụ nwa ha ọ chọgawo nwa ọ chọghị ịlụ nwaanyị ha chọgawo nwa izaida na ọwụ okpuntu o tere aka ọ na-ahụta ya na iwepụta ego lụọ nwaanyị na ọgwụ ihe lara n'iyi ha ọ chọgaziwe onye ga-azụcha nwa ya onye ahụ bịa mụọrọ ya nwa bịazie ntụrụ ga-alụzie nwoke zara nwoke ya nwa wụzi okpuchi akpụrụzie nwa ntata alụghị nwaanyị ya enwe nwa na enwere ndị ụmụ nwoke nọ n'ụdị ahụ na target ya na nwaanyị ga-amụrụ ya nwa ihe a niile igidegị ya na ụmụ nwaanyị nne enwekweghị ka okpogokpu nna be enyi naanị ihe ọ chọga oke ga-abịaghachi na ya arụla ime ọrịgakwa ha elu just like that unprotected biko ọrịgakwa ha elu hụ naanị target ya wụ nwaanyị ọbụla ga-amụrụ ya nwa and mission ahụ o nwere ọ ya ka ọ ga-eji ebute ọrịa ọ ga-ahụ nwaanyị ga-amụrụ ya nwa rada ihe ọ ga-ahụwu ihe ego ahụ agaghị ahụ ị ga-eji lụọ nwaanyị ọ ga-ejizi ya bịa gwowe ọrịa n'ihi na anaghị eji ekpu nna be enyi a na-ekpuri ya atụrụ ime a na-atụrụ ime na ahụ ya ọ gbawa something mana a ga-enwerịrị ma nwoke dịka nwoke nwere ụdịka echiche a ụmụ nwaanyị niile ahụ ọrịga elu enwekweghị any one of them o protect gị onwe naanị ihe ọ chọga wu result gị ga-alụ achịta na ya ara ime biko gbawakwa ụzọ anụ ha ebe ahụ shinga ahụ ị nọ ugbu a ebe eriela ha nri pụọ bifo na lule gị buola ibu nwekpenwe na fon gị gwa ọ dịgo ka ọ ga-adị go and mark my word ọ na isi ha ebe ahụ pụ ị ga-regret ụmụnne m nwata nwaanyị ebukwene ngwongwo ịla ya kpoga ọ na-agwakwa m na okpogakwa ya na okpoga na o sendịga mesin na o lekwa ụrọ ya agwa ya na ya adịla tru na ọnwụ na ọbịa bịakwa ụgwọ isi na na-alụga na ya nwe ihe ya na ya abụọ na-eme ya gwa ya korokotom na ya nụrụ ihe ọ gwara enyi ya nwoke ma ya eshigeri na kichin na ego ọ ga-ebupụta ga-ewere gaa biga otu obodo na ya lụga nwaanyị na ọ ego lara n'iyi na ịtụga nwaanyị na-amụrụ ya nwa na ihe o ji na-agba ya ụgwọ mụọ nwa na o tee ya na ugbu a eji ya na ka a ga-eji mege nne na nna ya ihere mụọ nwa kpee ego ya bifo na aga alụzi nwoke ga-agbawuru kwa ụgwọ isi ya eburugodo ụzọ mụrụ isi nwa ekpe ego ya besi bifo na aga alụzi onye ka ga-ebupụta ego ga-ebige ndị obodo na ya biko tụrụ onye ọzọ na nwaanyị mba anọ nza ọ ya ka ihe a mege 2023 the lady ya akụgakwa n'akụkọ enugbo alụọla di onye ọzọ lụziri ya ọ ka lụrụ di late last year ọ lụrụ di 2024 late last year anọzi m ya kpom chetara m tinye ya ikelecha ya sị m na ya lụziekwa ya gwara m na ha chọrọ ime traditional wedding emekwana m invite m bịakwa m sị nne m hapụkọ ihe m bụ n'isi ọ karịrị m unu emekwara ọfụma ya sa ikelecha ya sị m nwaanyị mba no guess what m sọ nne m na enyi ya nwoke nụ ntaratụgo onye na-amụ ya nwa n'aka chịchịchị ya mere ya ovute ọrịa ọ mahụ na o vutere ọrịa na ya hụrụ ya dị ọda dị na oko achi n'isi gharue n'ụkwụ ala na m hụ mkparaka emecha memere na o yizi sweta ihu ya akpụkpọ oshicha m hụ ya gwụzi ihe ya jụọ esa n'elezi ka ọ dị otu ojikwa ha ndị ya na di eso ya jụọ esa ojikwa ọ gwa wesa ele ihe omini na-ele ihe omini na onye ya na ya nọ nga ahụ ọka ya ndụ na ọka ya ndụ ya sị o na o butela nga otu onye na-amụrụ ya nwa nakwa ọ rụtala ya sị ya nnọọ di ezum off ha gawa ya kọwazere di ihe ije ya na nwoke ahụ di ya etie sị na thank God na ọ nọgide na-enwe olileanya ruo ugbu a na ọ na-esokwa ebute ihe a na ịnụkwa na onwunye ewe onye na-ịma n'ọnya ịnụkwa ya nọ na ya nụda ahụ ya dị anọ na-adị available ya ya nwere ike hei na Chineke nna ekele ihe na ya na di ya gachara ụmụ ụlọ ọgwụ bifo ha alụọ na nwaanyị mba nọ na ya sị ka ya kelee m kelekwanụ ụmụnne anyị ndị m na-agbatụrụ okwu mgbe ụfọdụ ha amaghị ọnụ na ọ wụ eziokwu ka ya agbatoghị ya ka ya wụ ihe jos mee na background mana m ga-ekelere ya ụmụnne dụkwa ụmụ agbọghọ obi ọdụ ka ụmụ nwoke ndị ọzọ nọrọkwa mgbe ahụ ị na-enwe plan ahụ na-awụhụ nzube Chineke n'ime mmadụ o kere eke plan ahụ ọ ga-aghọ nhaja imagine nwoke tozuru oke ji ego ji alụ nwaanyị na ahụ ego ga-eji alụ nwaanyị na ọ wụ ego lara n'iyi etuzi onye ga-amụrụ ya nwa lekwezi ebe ọ nọ onwe ebe ọ hụziri onwe na m hụ ya nhụ oko ghara ya oko shitere isi ruo n'ụkwụ ala ma eve ahụ ya niile oko ndị ka ike na m hụ dị oke m ga-ama na yes
na ọ dị ike na o vutele si nụkwa no lee ebe m si eti ọnụ ihe ke nne m. Thank God for your life. Thank God for your life. Onye jiri aka mee onwe ya gaghị asị mmadụ mere ya. Imagine ịpụta ha jewe onwe gị iji ego iji alụ nwaanyị chọghị ịlụ nwaanyị gị pụta na ego iji alụ nwaanyị na ọ wee ego lara n'iyi. You can imagine enwe ụdịka mmadụ n'ụfọ n'elu ụwa kele itozuru oke tozuo ihe ji nwoke eme tụtụrịtakwa na ego nọ n'aka and iruole n'ịlụ nwaanyị gị si ego alụ nwaanyị na ego iji alụ nwaanyị lara n'iyi na ị na-etu nwa gị amụrụ nwa nwata nwaanyị ka ọ hụrụ ya arị elu gaa nọrọ ntụrụ ala eche rizọt ụna anụkwa na ụmụnne m ụna anụkwa. Enweghị onye na-enweghị ọrụ ka ọrụ ịnụ ngala ugbo enwere ka enwere onye lege m ugbo nwere this mission behave ka this young man. Kpachapụ anya ihe a Chineke kwadoro na n'ime ya work towards it. Ịpụta gị esi mba na ị ga-eme ka ṅụ n'ụdị na-ekwesịghị ekwesị ọ na-enwekwa repercussion. Ụmụnne m ọhịa m sị m gbagbotere ọnụ ka unu kelekwere m nwanne anyị nwaanyị Chineke nna zuru napụta ya onye a gwara nọrọ Chukwu nna jọsụrụ gwa ya maybe Chineke jọsụrụ gwa ya. It doesn't really matter. God can use anybody to save you. Chineke gwara ka m hapụ ịsụ na m gwara ya. Jehovah minister to her ya nọrọkwanụ nga a na-ekwuga gị ya ebu akpa ya ọla today ọlọla dike ya bịa kwa ụgwọ isi ya ke nụ ntara na otugo onye nwaanyị zụrụ nwa zụrụ azụ nne na nna ya zụcha erezie ya bịa mụọra nwa before ga alụzie nwoke ga-eme iberibe ga buru ego kpatara ga kwa ụgwọ isi ebe ige ndị obodo ole ụgwọ ọlụ karịrị ka lekwa ebe o dewere onwe ha jawa onwe ya nkoro ka ọ hụrụ ya egwuo mmiri ka ọ hụrụ ya egwuo apịtị ka ọ hụrụ ya nwa ga n'ime with mission otugo onye ga-atụrụ iri ime mụọra nwa wit ata alụghị nwaanyị. Ọga brọda kpachapụ anya nwa agbọghọbịa toruo ntị ya ala lee onye gị na-emega ihe obi wakpa onye ọbụla anya ka mara mgbe ụkwụ ọsọ ị ga-eyi ishishi onwe gba ya vu mara mgbe ị ga-anọchi ike na ọ ga-adị mma. Chineke duwere m ọnụ ka ihe niile wezoro ezo na-aga abara m uru ka Jehova gbaa ya n'anwụ n'anya n'ihu n'anya bambam ka ị mara ihe ị na-eme. Ụfọdụ n'ime relationship today na-enweghị ebe o ji azụ aga ha ewere obi ha niile ịhụnanya niile time ha niile tigedi ya wale onye ha na ha mega ihe ọwụ korim ọ nọ na nwoke ọ nọ na nwaanyị ewu nwaanyị gị nwoke gị na-emega ihe mana gị alụ ya ijọs were na-ayọrọ ada etu ndịrị ụdịka nwoke ga-alụ. Chineke ga-emepe ka nwoke ahụ anya ọ ga-emepe ka nwoke ahụ anya ọ ga-ahụ for what you are. Ị mara ihe dị mma mee ọ nga ọha nọ m n'ọnụ udo dịrị unu.